Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Otu onye isi ogbogbo pati PDP, Adetokunbo PS, adọọla onye isi ala Tinubu aka na ntị na ya jiri ihe mere n'ime mba Venezuela mụrụ akọ n'ihi na ya bụrụ na ome atụmatụ ọbụla ọzọ igwucha ndụ n'oge ntụliaka elu afọ 2027 na-apụrụ ịnwụchi ndị niile aka ha dị na ya. Dịka n'elekere 10 nke ụtụtụ ụnyaahụ, agụtala ozu mmadụ 55 site na mwakpo ndị omekome na-eji ndị ọha egwu wakporo ndị ahịa na Kasị Nwandaji nke steeti Niger. Ndị otu Boko Haram ejirila ogbunigwe ha dịrị n'ime ala gbuo ndị agha soja 9 ma merụọ ọtụtụ ndị ọzọ ahụ ụnyaahụ n'ime steeti Borno. Otu onye ọkachamara n'okwu mmekọtara nchekwa, Dr. Majid Dahiru, ekwuola ugbu a na ndị omekome na-eji ndị ọha egwu amalitela ịwụba n'ụzọ dị ọgọ n'ime mpaghara ndịda ala anyị, bụkwanụ nke pụrụ itinye ala anyị Naijiria n'ọnọdụ ọgbaghara ya bụrụ na emeghị ihe ọsịsọ gbasara ya, nke na ndị omekome a pụrụ ịchụso iwere ọchịchị n'ime steeti ndị dị n'ime ala anyị. N'ike ha si aka onye ụpa n'asọmpi egwuregwu bọọlụ, otu manyị agbarala Ruben Amorim n'ụgbọ nwamkpi ugbu a. Otu kọmitii ndị isi okpukpe pati APC adọọla onye isi ala Tinubu aka na ntị na ọ ga-ahọrọ n'etiti ha onwe ha maọbụ Nyesom Wike n'ihi ka Nyesom Wike jiri kwuo okwu ndị dị aṅaa banyere ụkpụrụ ọchịchị otu pati APC n'ime steeti Rivers, bụkwanụ pati ọ na-abụghị otu onye n'ime ndị otu ha. Nyesom Wike foola ntụtụta na ya ga-ejiri aka ya họrọ onye ga-anọchi anya Siminalayi Fubara n'ime steeti Rivers n'ime afọ 2027. Ndị omekome aha mmiri chukwu ha bụ bandit awakpola ụfọdụ obodo n'ime ọchịchị kansụl Malumfashi nke steeti Katsina ma tọrọ ọtụtụ mmadụ na mwakpo ha wakporo n'abalị ụnyaahụ. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na gọvanọ Hope Uzodimma na Nyesom Wike enweela nkụrịta n'etiti onwe ha dịka ndị isi okpukpe gọvanọ na ndị isi okpukpe ndị ọzọ n'ime pati APC ekwupụtala ndonye ukwu ha nye Fubara dịka kwa Nyesom Wike na-achọ iji Samuel Anyanwụ dochie anya Hope Uzodimma n'ime steeti Imo. Otu pati PDP ekwuola na a ga-ezute Peter Obi nakwa Atiku dịka otu ụzọ iji mee ka otu pati ga-ama APC aka bụrụ nke nwere agba. Otu pati ADC akọwala ugbu a na ha agaghị enyepụ akwụkwọ ikikere ji aha pati ha zọọkwa onye isi ala gaa n'aka otu onye ọbụla n'ihi na onye ọbụla nwere mmasị gụnyere Peter Obi na Atiku ga-azọ ntụliaka elu praịmarị ha iji nweta akwụkwọ ikikere ahụ. Otu onye isi ogbogbo pati PDP Ime Ogidi agwala otu pati APC na ha kwụsị iti mkpu akwa banyere Wike n'ihi na ọ bụ ha kwagidere ya ibibi pati PDP ma rụtụ aka na Nyesom Wike ga-emekwa ha ihe o mere n'ime pati PDP. Onye so Peter Obi zọọkwa n'ime afọ 2023, Dati Baba Ahmed, ekwuola na ya agaghị apụ n'ime pati Labour dịka Peter Obi siri pụọ ma kwupụta njikere ya ịzọkwa onye isi ala n'ime afọ 2027. Ndị omekome aha mmiri chukwu ha bụ bandit awakpola ogbe ntụrụndụ ochie nke ọchịchị etiti n'ime steeti Ọyọ dịka mmadụ 5 nwụrụ pee n'oge mwakpo ahụ. Regina Daniels ekwetala ugbu a wee gaa mee nyocha ahụike maka ọgwụ ike bụ nke o mere n'ime mba UK, bụ nyocha ahụike gosiri na aka ya dị ọcha n'ebubo ịṅụ ọgwụ ike. Ndị ụlọ omeiwu steeti Rivers nọrọ taa amalite ụkpọrọ ịchụpụ Siminalayi Fubara pụọ n'oche ọrụ ya dịka gọvanọ n'ihi ebubo ịkwata ụlọ ọgbakọ ndị omeiwu, imefu ego karịrị ego atụmatụ mkpata na mmefu iji chee ego ama pụtara maka ụlọ ọrụ ndị omeiwu nakwa ịjụ ịnubere ntụziaka ụlọ ikpe okpechọgwụ nyere banyere nkwụrụ na onwe n'okwu mmekọtara ego nke ụlọ omeiwu ahụ. Maka ọ dị pati APC n'ime steeti Rivers efuola ntụtụta na ha ga-eme ihe niile ha kwesịrị ime ịkwụsị atụmatụ iwepụ Fubara pụọ n'oche ọrụ ya. Onye isi ndị agha ala anyị n'oge gara aga Tuku Buratai adọkpụrụla onye isi ogbogbo ndị agha soja lara ezumike nka Danjuma Ali Kefe pụọ n'ụlọ ikpe ugbu a na-achọ ka akwụọ ya ego ha otu ijeri naira n'ihe ebubo o boro na ya na-akwado mpụ iyi ndị ọha egwu. Ndị nkwado onye minista ikpe n'ala anyị n'oge gara aga Abubakar Malami nọ ugbu a na ọgbaghara dịka ụlọ ikpe tinyela atụmatụ ya ịzọ ọkwa gọvanọ n'ime steeti Kebbi n'afọ 2027 n'ọnọdụ amaghị nke a na-eme n'ihe ebubo ụlọ ọrụ EFCC boro ya igwucha ndụ ego. Onye kọmishọna ndị uwe ojii n'ime steeti Lagos Ọlọrụndarejimo ekwela nkwa na a ga-eme onye ụkọ Chris Okafọ nyocha ebubo igbu mmadụ iji ike akwaso ụmụ nwaanyị iko nakwa ebubo ndị ọzọ emere megide ya. Otu jikọtara ndị ọkaiwu amalitela ụkpọrọ ịkpọchite ụlọ ndị omeiwu steeti Rivers mmadụ 26 dịka ha degara ụlọ ọrụ INEC akwụkwọ iwepụtara ha akwụkwọ ndekọ aha ndị na-atụ vootu. N'ọzọ dịka ibe ya, pati APC amalitela ime nyocha ma ọ bụ ezie na ndị omeiwu steeti Rivers ahụ esonyela pati APC n'ụzọ iwu kwadoro. Dati Baba Ahmed akọwala ugbu a na onweghị mgbe Peter Obi pụrụ n'ime pati Labour ma banye na nke ADC na naanị ihe o mere bụ isonye ndị ndọrọndọrọ ọchịchị chịkọtara onwe ha ọnụ ịzọkwa n'ime afọ 2027 ma rụtụ aka na a ga-anabatakwa Peter Obi n'ime pati Labour ya bụrụ na pati ADC enyeghị ya akwụkwọ ikikere ịzọkwa onye isi ala. O jikwuru ohere ahụ kpọkuo Atiku na ya kwụsị ịzọkwa onye isi ala ọ zọwara kemgbe ya nọ n'efe ala nna anyị ofufe dịka onye kọpa NYC. Ọkaiwu Inebehe Effiong ekwuola ugbu a na site n'ebubo Wike boro n'ihe mere ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị ji etinye anya n'ime steeti Rivers bụ maka narị puku ijeri naira 6 nke nọ n'akpa ego na nke ahụ pụtara na ọ bụ ihe na-ese okwu kemgbe. Onye isi ala mba US Donald Trump adọọla aka na ntị ọzọ na ya bụrụ na mwakpo ndị omekome n'ime obodo ndị ụka Kraịst bi n'ime ya n'ime mba Naijiria akwụsịghị na ya ga-awakpokwa ndị omekome ahụ ọzọ n'oge na-adịghị anya. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.